Alilegbu na Nwaude onye obodo ifeonwu melu merika Chukwu ịnọzikwu omenu keduzi kisi gbakiju dị fawe memu ọlụ emenu mu alilegbu na mu n'enu ụwa mu chai obodo delu mu ụwa abụọ m asaa n'anya onye ka mma akọsazila agwa lele m onye ka mma agwazifanya m fụlụ elu ụwa nke a ọ ka dị m ka ọ na nlọ Chukwu bụ na nna nlọ n'ụwa nụ biko kpọtezie m nụ ọ bụ na nọ n'ụla biko kpọtezie m o nwere ife na ghọtazie N'ezi nwanyị na-achọrọ nsogbu nụ nwanyị njem ọnụ nwanyị obi ọcha ezi nne m nụ n'aka ọnwụ bịalugbulu nwanyị njem ọnụ nụ adọnụ maka onye ụwa m akwalili egbo na m ezi nne m nọ dị mmanụ ọma m nọ dị mmanụ nọdị mma n'obi Chukwu nọdị mma na n'eze Chukwu n'ụwa emesie n'anya ya fụnụ nwa anyị na-echeta anyị ụmụ anyị na-echeta anyị ma mma nọdị mma ụgbọ dị mma ya ebughị ilu achala ugo nwanyị mmanụ ma mma nọdị mmanụ Ogini kanti muna nuzenu wanu Ogini kam na nuzenu Nezinemu nonago namu nonago no bichuku nu wadonu Mamara puziamu wenaba Obuzi suku wabozi no kutenu Nyabutezi longunu Aro 2022 N'ọnwa Jenụwarị nụ Kanti sizilegwu nụ webatazi obodo mụ ka mfụzie nne m nụ wadonu o wee gwabazie mụ nenu melụlarụ o melụlarụ n'ọbanụ
apụlukwu n'okwutenu ka egwuli egwu nụ ọbabazi ife ọzọ nụ ebuluzie nyejebe n'ọgwụ nụ ejegu n'ọgwụ dị iche iche na n'Igbo donu ebe a na-azọ ndụ donu ka zọtọ nne m Emeka tezie n'udonu ọ dịzie ka ọ na-akazi mmanụ anyị wee nyebe Chukwu ekene nụ anyị gwezie nne m ọ bụ na ọ gbakezie na anyị ga-eje tụ mma n'ụwa donu anyị ga-atụlu Chukwu mma anyị eji efi wetu olu chi mma nụ wee batazie na Novemba 13 2023 ekwentị wee kpọnụ awesi mụ na ezinne m arapụgo na mama nago mmụọ akpata oyi wezuwe m arụnụ ụkwụ m wetọzie m nana maka na ọ dị m ka ọ bụ akụkọ ifo amarọ nna ya bụ ife mesịrị bụrụ eziokwu o wee bụrụzie otu a ka Nwaude si wee bụ nwe nne Chukwu Olisa bi n'igwe na gị bụzi nne m na nyama bụzi ọgụ jebe mmụọ na Chinwokwu na Chinwusa na ya ekwulu nwa ogbenye ọnụ ya nụ ezinne m jee nke ọmanụ igwe niile jekọ n'ụzụ na emesie na anyị ya afụ n'obi Chukwu ezinne nna bụ Olisa bilinu Theresa chekwa odo Nwaude ezinne nna bụ Olisa bilinu mama na mama nne m ụlọ ọmụmụ donu nne na-enwere nsogbu nne budo nwanne obi ọcha nụ ọ na-bụ Olisa bili alili nne bụ na mụnụ alili nne bụ na mụnụ ụwa donu mama rabugo ọ bụ onye ga-abụ nne m mama gango mmanụ ife na-ewute ma bụrụ ọsọsọ na nne m nwụrụ ka mma na oluzili oge oyi eli ulu afụfụ ọtalụ n'ụwa nke a wee kọbazie akụkọ ọnwụ ewebulu bịa Chukwu ọkwa isi na onye lụrụ ya eli maka na ọ mụlụ nwa zụsi ụmụ emesịa na onye elikwa ka ụmụ ya onye elu ulu afụfụ ọtalụ n'ụwa nke a ọ na-abụzi gịnị na kedụzi ka nne m Theresa Chekwude ga-esi lụzizi ọlụ olirozi aka ụmụ ya mana nne m ọ bụ na aka mmadụ dị n'ife mele onye nwa ya nọ ndụ na-ata afụfụ na-ayọzi ọnwụ ka ọnwụ bịa gbuzie ya mana ọnwa mma mbịanụ mana ọ bụ na ọnwụ isi na chi okwu dịbaziela Olisa mana ezi dị Chief Innocent Chukwuma Nwaude nọ n'akwa ife ọnwụ mere ya wee kpoluzie ezi ogoli nwanyị ọma nwanyị wale azịza ezinna ya lakwanụ okwu dịbalụ Olisa na Chukwu nwe okwu ezi ụmụaka yi na-ebenu ụmụ yi na-echeta inu igwe biko dono n'akwanụ ayo ngeti nọ n'akwa akwa na-ebelu nne ayo ngeti ya lakwa na Chukwu wetala udonu Chukwu ewelugonu Misisi Louisa Nwodonu nwanyị ọma nọ n'akwanụ ife ọnwụ mere anyị okwu dịbalụ Olisa do Misisi Ebere Chukwu odonu
choice ụmụ agbalanụ nwanyị ọma na-ebenụ ọgbalụ mbọ rie nnenụ otu nne ya esi wee dị ezi nwanyị ya lakwanụ ya lakwa leledo Chibeze Nwaude na-ebenụ dọla ma n'odogwu nwanne m nọ n'akwanụ ịgbalụ mbọ rie nnenụ mana Chukwu ma nke ka mma kene Chukwu odo n'akwanụ kesi nwanne m biko ficha anya mmiri ka Chukwu ewelugo mụ bụ nne m dị Nwaudonu onye obodo nọ n'akwanụ akwa lili egbu na mụnụ ọnwụ icheka miliọnụ ọnwụ ụmụ Igbo na Dublin aga Igbo dogwu ọnwa tilivadinu Chifu Kenneth agbonu onye ọma si mụ ya lakwa o jefie mogodogwu onye ọma jefi kwalụ ụmụnne m ọnwa tilivadi Chifu afa mụnne maninu ezugo na Holland onye ọma na Amsterdam odogwunu onye ọma si mụ ya lakwa n'ezie na onye ọma Nsụka ji dị ebubedonu Powerful Chief Oliver Ayogu Nwachimeleze na Nsụka Nwachimeleze na Nsụka nụ odogwu na Mozambique nụ onye ọma jefi wekwalụ ụmụnne m osi Nwaude ya lakwanụ nachi wetaludonu ndị ọma dị m nso Federal Chief bịabanụ Powerful Chief Nosa Joel Igboham onye ọma na Dublin ọ sị mụ ya lakwa mebezinanụ onye ọma sokwalụ ụmụnne m akụ nwanne sokwa bilinu Monde ezi nwaju akụ nwanne Igbo nụ onye ọma bilinu o sokwalụ ụmụnne m ndị oyi m nwere rika egwu nu ka ya bịa n'iru nụ ifeonwu melu mụ nyaka mụ na-ekwunu akwalili egwu na mụ ezinne mana n'obi Chukwu nụ nwanyị mana bụ Olisa bilinu mama je nke ọma nụ anyị na-echeta ịnụ we love you ezinne anyị efere n'anya mana Chukwu ka fụ ịnụ ya ka o ji kpọle ọnwụ emanyi njanụ ọnwụ emanyi anụ isi bụ ka anyị elie